Ndị be anyị, anyị eburukwa bata ọzọ. Ụbọchị taa, anyị bịa ka anyị kọwara unu ka esi eme akara. Ọ bụkwa nni eji agwa eme. Ọ bụ nni eji ihe dị iche iche eri. Mana ka anyị nebezi anya ka anyị fụ ka esi eme ya. Daalụkwanụ. Ihe ndị eji esi akara: agwa, ose, yabasị, nnu, mmanụ na mmiri. Usoro eji esi akara a: banye agwa na mmiri nkeji ole na ole. Sachapụ azụ agwa niile a ọfụma. Gbanye mmiri n'ime ya ka azụ agwa a rịa elu ka ị were zapụ ya. Tinye agwa a, yabasị na ose, gwọkọta ha ọnụ. Gbanye mmanụ n'ime ite ị ga-eji ghee ya ma hapụ ya ka ọ chatụ ọkụ. Were ngazi kuru agwa a tinye n'ime mmanụ dị ọkụ obere obere. Tụgharịba ya ka ọ hapụ ịgba ọkụ. Ọ bụrụ na ọ chagharịa, egwupụta ya. Ọkwa ya bụ na akara egheela. Ndị be anyị, ọ dịgokwanụ ka o si adị. Ihe nwaanyị chebere o yegokwa. Nke a bụkwa akara ka nnene ma ọ tọkwa ụtọ. Akara nke a atọgbuo onwe ya. Ngwanụ ka ọ dịzianụ, ka m gaa tatọpụzie nke a.